ụmụ akwụkwọ mgbede ọma nụ. Kedu otu unu mere? Anyị abịakwala ọzọ n'ama mmụgharị anyị na JST. Chetakwa na anyị kwuru na anyị ga-ebidozi na ihe onye nkụzi kụzigoro na tem nke atọ. Mana tupu anyị ebido, anyị chọrọ ileba anya na akwụkwọ ọgụgụ a unu gụrụ, enyi mere enyi ya, ka ọ ga-abụ na ọ bụrụ na o nwere ihe mere ya nwere ụfọdụ ajụjụ esi ebe a wepụta ka anyị nwee ike. O doro m anya na ụfọdụ unu bidoro na isi nke isii na tem a, ụfọdụ bidokwanụ n'isi nke ise. Ọ ga-emezi anyị ka anyị si n'isi nke ise jisi ike emechi isi nke ise na isi nke isii. Isi nke ise ebe a nọ na-akọwa maka Ichie Uwezuoke bụ enyi Amechi. N'isi nke ise a, Amechi anwụbe, Amechi agabekwanụ mba ofesi ka ọ ga-amata ihe ụfọdụ ndị ọ chọrọ ịmata. Na mbido ya, egosiri Ichie Uwezuoke dịka ezigbo enyi Amechi, mana Amechi amaghị na ọ ya na-egbu ya. Ichie Uwezuoke lụkwara na ụmụ nwaanyị anọ. Nke anọ ahụ bụ nke ya na ya nọ, maka na ya na nwaanyị ọbụla anaghị anọli. O nwekwanụ ụmụaka, onweghị nwa, maka na onweghị nwaanyị ya na ya na-anọtali. Nke ikpeazụ ahụ jụkwara na jụwa isi ịla, mana o mechara gwa ụmụ odibo ya ka ha buru ya eburu buba ya n'ime ụgbọala gbọọla ya. Mgbe ọ kpalara ya, egosikwara na anyị Amechi, otu Amechi mechara gaa mgbe nwunye ya nyere ya ego ahụ. Mgbe ahụ ọ nọchọrọ, ọ gbakechara ya ga enyi ya nwoke akụziere ya ahịa ọ na-azụ. Mana chetakwa na onye ọbụla a na-akụziri mmadụ ihe ekwesịghị imere onye ahụ anya ụfụ, maka na onye ahụ ga-akarịrị ya, ọkachasị onye nwere ụbụrụ ịmata ihe. Ọ ihe mere n'ebe Amechi na Ichie Uwezuoke nọ. Amechi mechazie ka ya ihe dịka afọ 20 uru nwa nwụrụ. Amechi mechakwa ga wepụtakwa ebe ahụ Ọlụchukwu na-edekọta ihe, ya amatazie na ada ya arịa ahụ na ọ bụ Ichie Uwezuoke nyụrụ ahụrụ n'ezi mere nwaanyị ya jiri gbuo onwe ya. Amechi akpọ nwanne nwunye ya si ya na ya na-abịa mba ofesi echi ka Ọlụchukwu chere ya. O mechara gazie n'isi nke isii, ya na Ọlụchukwu akpacha. Ọlụchukwu a na-arụ ya si ya wetu obi. Mana otu iwe ahụ si na-ewe Amechi alarute ka ọ lọrutere, ya chọrọ Ichie Uwezuoke gawa ruo nga ahụ. Gbama ọ na-eme ka ọ bakwuru ya, Ichie Uwezuoke were egbe gbagbuo ya maka iwe na-ewede ya maka ọrụ ndị gọọmenti kwesịrị inye ụlọ ọrụ ya, were ya nye ụlọ ọrụ Amechi. Ọmadị ihe siga ya gbagbuo Amechi. Ya kpọọ ụmụ odibo ya mmadụ 3 sị ha ga-buru ozu Amechi tọgbọ n'akụkụ ụzọ, n'akụkụ ebe, n'akụkụ ụzọ, n'akụkụ okporo ụzọ, n'akụkụ ụzọ maọbụ akụkụ okporo ụzọ, ka ọ dịzie ka ihe mberede mere ya. Ebe ahụ nke ọ nọzi, ụmụ ya na-achọ ya, nwa abịa na nne bịa na-achọ ya. Ha achọkata ya ihe niile ahụ, mechazie ha ahụ na ndị uwe ojii achọrọ ha abịa. Ha emechasịrị ndị uwe ojii gawa n'ụlọ ọrụ ha, hụzie na nna ha anwụọla. Ndị uwe ojii gwakwanụ ha na emere gịnị, na ọ nwụrụ n'ihe mberede nke okporo ụzọ. Mana ha ga-aka na-achọpụtakwa, na ha ka na-aga n'ihu achọpụta otu ihe ahụ siri mee. Otu a ka ha sizi si ebe ahụ lọta na-ebe akwa. Nwa abịa chọrọ Uwezuoke gawa n'ụtụtụ echi ya, ị ga-agwa ya na mpa ya anwụọla, na nna ya anwụọla. Ọ maghịkwanụ na ọ ya mere ihe mmega. Ọ maghịkwanụ na ọwụ Uwezuoke richara ofe racha ihe, bụ ihe riri nri ma rachaa ofe ahụ. Otu a ka o si gbara bịa na-eme ka ọ na-akasi ha obi, ma kwekwanụ ha nkwa na ya ga-akwa Amechi. Nwa abịa amalie ga-amakuo ya maka ọsọ na-aga ịkwa nna ya. Ihe ndị a niile ihe mere n'ime isi nke asaa. Isi nke isii, isi nke asaa ọkwa n'ebe ha lọtaziri ha niile, ma Adaọra ma Ịfụnanya lọtaziri, mana Ọlụchukwu alọtalighị. Ha bịazie kwa nna ha, kwacha nna ha, esomokwu ego esewere ha.
ọ ya ihe ndị ka nọ na ebe a unu gụtụgoro. Ihe m ji emetụ ya aka bụ ọ ma bụrụ na o nwere ihe ga-esi na ya apụta. Ihe ọzọ bụ ejije ọdịnala. Ejije ọdịnala bụ agụmagụ ọdịnala nke a na-ezipụta site na mmegharị ahụ. Ọ bụrụ na ihe a jụrụ gị, ọ bụ agụmagụ ọdịnala a na-ezipụta site na mmegharị ahụ, nke na ụdị ya bụ gịnị? Ejije mgba, ejije mmanwụ, ejije ntụaja, ejije ụmụaka, ejije akwamozu, ejije ịgba oriko, ejije ịgba ndụ. Kaba ahụ ka ịmata nke na ụdị ya. Uru dị n'ejije ọdịnala. Uru dị na ya bụ gịnị? Ọ na-eme obi ụtọ. Eji ya anọrị oge. Ọ na-eme ka ahụ gbasie mmadụ ike, ọkachasị nke ejije mgba ahụ. Ige ntị na ụfọdụ ejije a, ma nke mgba ma nke mmanwụ, gị ma na ọcha ihe mmegharị ahụ. Ọ na-emekwa gịnị? Eji ya kụziri ụmụaka omenala. A na-ejikwa ya anọrị oge. Ihe ndị a niile nọ na note gị. Kaba ahụ gị gụọ ya, gị bụ nwa akwụkwọ nọ na JS2. Ọzọ bụ idebe gburugburu anyị ọcha. Idebe gburugburu anyị ọcha bụ gịnị? Ime ka ihe niile nọ na gburugburu anyị, unyi niile nọ na gburugburu anyị pụchaa ha anyị aka. Ime ka gburugburu anyị dị ọcha obibi. Enwe ụfọdụ ngwa eji edebe gburugburu anyị ọcha. Ụfọdụ ngwa ndị ahụ eji edebe gburugburu anyị ọcha bụ gịnị? Azịza, nkata, kedu bekee na-akpọ basket eji ekpofu ihe. Azịza, nkata, mmiri, ọba eji ekute mmiri ahụ ekute. Ihe ndị a niile wuchi ihe eji edebe gburugburu anyị ọcha. Shovel, ogologo azịza eji azacha ihe maọbụ eji ekpokọ ihe nke ndị bekee na-akpọ rake. Ọgụ, mma. Ihe ndị a kaba ahụ ka ị mara otu esi ese ya. Enwere ike isi gị were eserese gosipụta ya. Enwere ike isi gị were eserese gosipụta ụfọdụ ejije ọdịnala ahụ. Mata tukwu otu esi ese ihe. Ọ bụrụ otu esi ese mma, ọgụ, azịza, nkata na ihe ndị ọzọ, matacha otu esi eme gịnị? Ese ya. Ihe ndị a niile na ihe niile ọwụla akụzigoro unu bụ ihe anyị tụrụ anya ị ga-ahụ na Tuesday. Kaba ahụ ga-elegharị ihe onyonyo a, ga-ekesakwanụ ya ka ụmụ akwụkwọ ndị ọzọ nọ n'ụlọ akwụkwọ ọzọ soro go na-eketa oke. Ga-abịanye aka ebe ị kwesịrị ịbịanye aka, ebe ịhụnanya. Ga-emekwanụ gịnị? Ga-ekwu okwu ebe ị kwesịrị ikwu okwu. Ga-emekwa gịnị ọzọ? Ga-ewelere anyị aka elu, nke gosiri na ị na-aghọta ihe anyị mere. Ihe anyị mere adị gị mma. Ọzọkwa bụ gịnị? Ga-eme otu aha esi akpọ ya, sị gị subscribe, share, comment and like ma ọ bụrụ ndị bekee. Ndewo ụmụ akwụkwọ. Anyị ga-abịakwa ọzọ n'ama mmụgharị anyị. Mgbe ọbụla elechara ule nta na week a, anyị agaghachikwa na tem nke mbụ na-amụgharị ihe ndị nọ nga. Ndewo. Aka m bụkwa onye nkụzi gị chọrọ ka ị na-amụ ma na-asụ asụsụ Igbo, ka Igbo ghara ịnwụ. Igbo ga-adị o.